Ndigbo no mana igemuti ekene monye ukwu ekene monye nta ana masị nke onye chiri ya zere ọkakwa mụ Maazị Ogbuefi Obinwanne Ndigbo abịagwakwa m n'ụbọchị tata o nwere ife nji were bịa n'obi m n'ụbọchị tata nke a bịara na mberede anyị mana ihe bịara na mberede ka eji ama dike o nwere vidio so ndị otu anyị sendịrị mụ so m na-ekwe Ogbuefi main market Ogbuefi main market onye na-eme akpalịkwa anyị obi aṅụrị inye anyị obi aṅụrị mana ọ gbaziri spidi Ogbuefi main market agba na spidi ka anyị kpochiate ya ka anyị gwa ya sị ya na oke ya dara n'ụwa ụlọ ewu anwụ n'ọgbụrị Ogbuefi main market ọnụ na-akpa ndị Igbo amụ ana m agwa gị ọmụaka na-akpọ Maazị Ogbuefi Obinwanne Ndigbo ihe ndị Igbo na-amasị m onye ọbụla kwugidere Igbo ekwugidego Maazị Ogbuefi onye ọbụla kọrọ Igbo ọnụ akụghị Maazị Ogbuefi ọnụ anyị nwa bụ ndị kwete na Igbo amaka anyị nwa bụ ekwete na asụsụ Igbo ga-adị omenala Igbo ga-adị njirimara Igbo ga-adị anyị nwa kwete na all the governors of Eastern region of Nigeria will die very soon anyị nwa na-agba mbọ ka ha nwụsịsị ya anyị na-agba mbọ ka ya ha mere ndị ukwu ka o mekwuo ha nwa ya ka anyị na-agba mbọ ka ya ha mere ndị nta ka o mekwa ha nwa anyị nọ na-eme ife niile anyị na-eme na Biafra ka Biafra bịa nke nwa bụ Ogbuefi main market anaghị ekwu maka Biafra maka ịlakịrị ndụ gị I need against of Biafra. That is why you're not talking. Because now we have men on ground. Men market in azụ chukwa ha ndị moto Ọnịcha. Ha bụcha modumeje a na-akpagharị mgbe anyị ga-abata very soon. Anyị ga-ama mbe na bụ nke bụ oke. Otu nkwọ bụ otu nkwọ na anwụ. So na agaghị apụta just na-pretend ihe na-emebi na ihe ụmụnne gị n'ala Igbo. Ị na-edobe ha n'ebe onye ọma si iwe anyị. Ihe anyị mere kịta na ahụ ka anyị ga-ejigwakwa gị na anya anyị niile don ground. And onye gba speed anyị nyere ya aka tụọrọ ya wage. So Ogbuefi m ga-egosi ụmụnne m nnenne m na ndị na-eso anyị nwa udu speed gbara na nke igosi ifu na idobere ahụ na ifugo something idobere ahụ ibe ezigbo mmadụ kwe ngwa ka anyị mazi ihe kwuru mgbe ọkụ gbara na n'Ọnịcha ka anyị mara ka isi wee dụọ ha ọdụ wee dụọ ndị gọvanọ ọdụ wee wegwa ndị gọvanọ ha kwesịrị ime kwuo ihe ka ọ dị ụda ka isi wee kwuo nke ọdụ ụda ọ na m chọbazikwara ebe nwanne nwoke sendi ama m idelitiri ihe so ọ dịghọzikwa ebe o sendiri m na-achọzikwa ya achọ amara m ihe mere ya bụ ihe maka na a sị na onye anụ gbara ajọ ọsọ agba ya ajọ egbe ịma onye ọbụla machi ihe o mere mara ihe ọ gaba ome ọ sị na ya mere ihe ọjọọ Ogbuefi ana m agwa gị na anyị nwa bụ ndị Biafra anyị jiri anya afụ ndị na-asị na ndị Igbo mere nke a mee nke ọzọ maka na ihe anyị na-anọrọ ọgụ ka ala Igbo dị mma isokwa anyị anụ ọgụ ahụ mba ebe isogha anyị anụ ka anyị fụ ka isi anụ nke gị na ọ bụ na ihe mee ndị Igbo nke bụ ụmụnne gị onye Ọnịcha n'ebe nuo ndị ọchanja n'ebe nuo ọkụ eri anyị o ọkụ onye mere gị gịnị o iji cheta anyị o Ọnịcha n'ebe nuo Anambra steeti n'ebe malụtie na ihe mere Ogbuefi ji mara mbe malụkene na ihe batala Ogbuefi ji tụbe mbe maka na nkwube ekwube n'ụlọ ya ghọtara ọkpa na nkwube ekwube n'ụlọ ya ghọtara onye mere njisi ka mmakene mbe ka ụna ya nụ n'onu anyị maka na ibe ọkụ mere anyị riri nne nuwe ọkụ ọkwa na-ejelu malụ na Enugu steeti wee natabazie na Ọnịcha wee lụzie n'unu be anyị n'Ọnịcha na-anụnụ ihe na-eme na onye pụrụ ahịa ka o je zụta n'ihe nye na ndị bie ya elinu ka ọkụ jidelu gbapịasịa ọ dịzie ka ji awiri n'ọkụ ihe ogogogo ọkụ eri anyị nke bụ na ọkụ gbalụ 5 hours mana o nwere ibe gọọmenti meniri mana anyị na-akwụ ụgwọ fire service anyị na-akwụkwọ ụgwọ fire extinguisher a na-ana anyị shop fee anyị na-akwụ ụgwọ business premises anyị na-akwụ ụnụ taasị anyị mana na elu na ọkụ gbabazie elu agbabazie gọọmenti 5 hours gọọmenti eghere anyị ọnụo agbakuo dike imerozikwa ka dike nuo wili obianọ
ọkụ wee jide nwaanyị kpọnwụ ya ka bajetụta ibe ọ ga-ejezu ụmụaka ọkụ jide nwaanyị na nwa wee rie agbọgodike wirio ihe nke agbọwa bụ obi ana m ebe na-akwa maka ana m akwụnụ ofu ọnwụ ndị akwụrụ wee nwụọ ọzi ndị mgbabịa ebe agbalụ bịa kọzi ndị ụlọba agbalụ riri akụ ya emerụgo gịnị Chukwu Olisa Chukwu abịa mana ekeneli n'enu ka ndị mmadụ si gbanụ dịka nkụ esoghiri n'ọkụ ọkụ ọchanja ọkụ ya emerụgo gịnị ọkwa nwatakịrị bụrụ ka onye mee set ka o wee nwee ike zụta ego ọ ga-ese ndịrị nne ya nọ n'ụlọ ọgwụ nyanụ ka ị nụrụ n'ọkụ sokwu wee rie nne ya emezi gịnị ana m ebe egwemegado owutewuo m ama na ya si kedụzi ka Ogbuefi na mmalụ mbe ọ ga mma na mmalụ mbe ka mmalụ na baya anụ maka mgbube baya anụ ọkụ erie anyị na Ọnịcha ọkụ eme anyị Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m n'ọzọ anyị abịakwana na-agba ebu a ụnụ afụgo ka o si wee kpọtụọ n'ọnụ Ogbuefi memaketi ọnụ na-akpa ndị Igbo aṅụrị ụnụ anụgo ka o si wee kwuo ka o si wee wute ya o wutere onye ukwu wute onye ntọ nwa onye gịrị adị ndụ na-eku ume agaghị asịkwa na ụdị ihe ahụ wutere ihe obee na bee tempete ihe niile adịgo ka o si wee dị efere ka o si wee na-akpọkwa onye oshi ogbu mmadụ nọ na Anambra steeti ọgbakọ dị ike ka ọsụ na ogene Willie Obianọ nke mere omekwa yes okwucha ka o si wee dị ya n'obi anya ọnụgo ka ezi ya ga-eme mgbada ka a sụọrọ ya na Ogbuefi ya ka anyị chọziri ịnọ na ka anyị mazi ya ga-eme ka mgbada sụọrọ ya na abụsọrọ mgbada ndị kedu ya ga-eme ka akwụsị ọkụ a ka ọ hapụ ịgba ọzọ ifena na-ekwu na ọgbara ofu ọgbakwa ọzọ mana gịnị ka ị megoro kịta na iji gosi na Willie Obianọ dara na onye a bụ ife kwesịrị ime na ọkụ agaghị agbara na Anambra and ka ọkụ gbakwana kedu ihe Willie Obianọ na-eme ka anyị wee mara nọ na-agbakwana mbọ ọ bụ ihe niile ka na-ezo ezo mgbe ọkụ gbara ezoro ezo ha gwara anyị ego one Willie Obianọ vupụtere ka ọ bụ ijeje vunye Buhari ego wee sọpọtụọ ya n'ime elekshọn n'ime ihe ndị ọzọ ichefuo na vuru ego Anambra steeti vufuo ego ahụ evupụrụ ga-arụnwu shọpụ at least ọbụgodu mmadụ 100 ọkụ gbara na shọpụ ya ma ngwaafịa gbara ụnada ekwufu nke ahụ kwuo nọ nke ọ bụrụ ịbịa gwa ndị Igbo niile bụ ndị nzuzu ịhụrụ ma gị nwere ọnụnwa bụ iji aka gị wee gwa ya n'ịbụ onye nzuzu na gị na Willie Obianọ bụ onye nzuzu ana ụnụcha niile ka ụnụ ha na mmemme maka ite achọrọ ịkwado Biafra ka ọ bịa bụ ndị nzuzu mana o nwere asị agbacha ọsọ aga ọma anyị ka anyị nụkwana ihe i kwuru ọzọ n'ihe gbasakwara ọkụ mmemme maketi ya Ogbuefi ka ekwe ka iji fire extinguisher n'aka ọ iburu moto gị my brother ha ghọtazi ihe na-eme na Ọnịcha ya ịghọtago nsị ka nkwado onwe m ọfụma ebughọ moto a sị ka m wee oziokwu na-eje ọ ya bụ nwe ka fuel si budatawa enwenye m ike ịnekwa anyị ịfụ na ya ikwu ma akpụkpọ yiri ma ji na ha meghịzi sinetọ ọ bụgo nwe ka fuel si budatawa agbanye m ọsọ maka ma ghọta ihe na-emezi eme nye ka njikwurukwo ma fire extinguisher ọ ya bụ ngwa ama akwapụ ọnwụ na ọkụ nwere ewe m nke agbanyụọ ya anya maka amụhụ m na-eziri ha ezi nke ebu na ọkụ gbapụrụ ọchanja ụbọchị a erukwe nya ahụ ọkụ gbawakwa n'ọmụba ịbụ na ihe nke hicha ihe akpacha anya were emezi so nji nwa buru onwe m fire extinguisher jidesie ya ike manyasị moto ị na-anya anyị nwa ka bi na GRA ọka dịka udo maka ọ dịka ọka wụ ime ogbe ka ha fesi gotoro emeghe ha bataba GRA so mana ana m akwado onwe m ha bịaba ife ọnọkwa ife ọ na ha chọrọ ha emechie na bọda chena ọka emegide anyị ka na-ebi na ha wuruzi ọkụ bịa ọkụ fuel a na ọ tanka agha aka gwagodu m ihe ya kwatụ tanka fam ihe enwe ike kwatụ tanka anụ ọnụ tanka akwatuo fuel ehuru ibe ndị mmadụ gbawa shọpụ ndị mmadụ ọkụ ihe nke agwụkwa m ike o my brother egotere m nke a ife ọdụ wee nọ gotere nwunye m gotere m adanna ya gotere nwa na-enedo ụmụazị anya nke esi enwe ka anyị si ya na ọnọ ya adanna ya nọ na skuul orejie ọdọ extinguisher gbapụ ya anya iburu ana m agbakwu ya n'ahụ buru ya n'ahụ m were akpagharị imiriri ya anụ ya wa ọkụ bịawa nwa na-ekwado m akwado
What are you telling me? Ndị monogama na-ege m ntị ekelekwa m n'ọzọ anyị abịakwa na agba ịtọ ọkwụ na anụkwana ka o si wee kpọtụọ otu a ka o si wee metụ Ogbuefi nke ya ọkwụ na-afụ maka na anyị na-eso onye ọbụla bụ onye Igbo mana ebe ọbụla ya emegide mistake wee kọjọ ndị Igbo ịkpaga ya aka n'ọdụdụ so ihe niile na-eme n'ala Igbo ihe na-eme ụmụnne anyị unu nwa bụ ndị kọmedia ejizi ihe niile wee na-eme kọmedi ka followers wee follow unu Chukwu okike abịa ma ga-emechicha unu ihe n'ụwa ọ na-ajụ nwaanyị ji bụrụ onye Igbo anyị na-abịa ebe ọ ga-abụzi ihe mee unu ga na-eji that platform unu nwere wee na-agwa ụwa na-agwakwa ndị ahụ ihe ha kwesịrị ime maka na asịrị okenye amaghị egwu a na bụ aghọ ka ọ dị ebe unu jizi ihe na-eme anyị nwa bụ ndị Igbo wee na-agbara football na-eme comedy anyị ga-eme ndụ unu ka ọ bụrụ a comedy very soon. Never ever try Ndigbo in social media. If you want to do your comedy, do your comedy. If you want to talk to government, talk to government, but never go beyond the limit because na ndị bụ ndị Igbo na-abịa idozi Igbo anyị adakọ ọnụ. So unu anụgo ka o si wee fọtụ unu ga-anụkwazi ka ngosisi unu ndụmọdụ o kwesịrị inye ndị gọvanọ na ndụmọdụ na ịgba ume ọ gbara ndị ime afịa na ndụmọdụ o nyekwara ndị nke bụ ndị o mebeghị maka ka eke nkwụcha ka unu fụ ka o si wee nye ezigbo ndụmọdụ nke o ji wee bụrụ Ogbuefi main market ihe niile bụ ihe eji eme kọmedi but nsogbu adịrọ mana emechakwa nsogbu ga-adị na ihe nwanne unu nwoke gosiri unu nke bụ advice na ndụmọdụ nke o nyere unu maka ọkụ ọzọ na-achọ ịbịa agba n'oge na-adịrị anya. Yes, greetings. My name is Ogbuefi. I go talk, the main market man. I want to sympathize with the people that lost their goods and properties, most especially the people that lost their loved ones in that fire accident that happened on Wednesday and also on Thursday morning by 2 a.m. at Omoba. On Wednesday was at Ochanja Market and at Omoba on Thursday morning by 2 a.m. I want to say, may the good Lord give you the heart to bear this loss, and may the souls of all the people that died rest in the bosom of the Lord. Amen. And this comes to me sending this message to the general public, to everybody seeing this video. People are always very fast in pointing out problems and faults, but they are not very good in giving solutions to the problems and faults. And that is why I want to say, please, we are going into Harmattan. Very soon, I got Banyogolo. And you know how fire can be so much during this Harmattan period, because everywhere will be dry. And I won't like to hear the same news again during this period. So that is why I'm sending this message to the general public. We have seen that our government is not ready to save life and properties of the people they govern. I think it's time for us to protect ourselves. Yes, it's the duty of the government to provide fire services, the duty of the government to answer whenever they are called. But listen to me, wisdom is profitable to direct. Let us protect ourselves first. I think this is the time every home, every church, every hospital, every market, shop by shop, every school should get a fire extinguisher. Keep it, let it be intact. If he expires, you get another one. Ọbụna ọkụ abịara kịta na Ọchanja market ọ bụrụzi na ọbịa igwere extinguisher gbanyụọ ya Ogbuefi na uche ya adịkọ ndị a na-egbu efi ọ dị ka uche gị dịkwụsị ka ndị Hausa na-egbu efi onye aka unu fụchara ihe ọbụla na-ewe na-eme kọmedi ihe a bụ ndụmọdụ ga-enye ndị gọọmenti Willie Obianọ tụọ ya mbọ ya n'iru
gwa ya ka ọ dị n'iru ị na-eze ndụ gị werezie kọmedi gị na-akpali ego were ihe na-eme anyị wee na-akpali ego a sị na ala drọma bụ uru ndị nze ọkwakọrọ kọndishọn butere crayfish ya bende Ogbuefi kpachapụ anya gị na ya dị egwu egwu dịkwa jụọ ese ọfụma ị naghị akwado ala Igbo Biafra ị naghị akwado ala Igbo Igbo don't use us to make money before Amadioha etigbuo gị. We don't joke for what we are doing. We don't play. Chukwu okike abịama will be my witness. We don't play. Never ever in your life talk against Ndigbo where you are not fighting for Ndigbo. Be warned. Ọ dị ezigbo mkpa maka ihe mere ndị eme gị. Apụtakwana n'ihu ọrụ ma ị chọghị ịzọta n'Igbo maka ya marakwa face. Achọsị m ka m gwazi unu gosisi unu ihe nwanne anyị nwaanyị nwanne anyị nwaanyị gwaziri ụmụ nwanne anyị nwaanyị na-akpọ ada slava ka ọ ga silva ndụmọdụ o nyere na vidio ahụ o mere ewere m iwe nji wee bịa. Ndị mmadụ agwago m ma emene ya ka ọ dị ash ma ekwusinike m nye mgbazi onu ọkwa maka ndị mmadụ mere m ekwuru ka nsị ekwu. Eji m nwayọọ ọgwụgwọ okwu a ka o ji nwayọọ dee gị ede n'obi kama m n'ihi nweta vidio a. So ka unu nụzie nwaanyị nyeziri ụdị ndụmọdụ nwaanyị nyeziri Ogbuefi. Ama na Ogbuefi tọrọ ya ọfụma na ọ bụla ọ ga-amụta nwụda ọgbọ ya mana n'ezie n'ihe nwata nyeziri okenye onye ka ya sị na asọkọtakwa n'eze anya ekpuru nkata wee gwa ya okwu. Ka anyị kpụzie nkata ka nwanne anyị nwaanyị kpuru nkata wee gwa Ogbuefi okwu ka Ogbuefi wee mara na ndị Igbo bụ ndị odogwu. We know they take last and we know they take any nonsense. Geenụ nwanne anyị nwaanyị ntị n'ọnụ. Igbo Bigbo mma mmanụ Ogbuefi main market asị m ka nzachie gị maka na afọ m ebe ị na-eti n'Igbo ihere megbukwa ha ị na-eti ya nsị ka m bịa sị gị na onwe ifere ga-emegbu Igbo. Ama m na iji okwu ife iliri mere ị ga-eji sị ka ihere megbu Igbo. Uche onye adịrọ njọ mana ị na-anya ịfụ na onwere ife Igbo mere ebe ahụ. Ya ikwuru okwu na Igbo na ndị Warri kwadoro success mgbe ọwụ nke ya. Anyị nwasokwa kwado ya, ndị Igbo sokwa kwado ịghọta maka na achọrọ ka gịnị mee ka akwụọrọ ya ụgwọ school. Mana nke a dị iche. Eziokwu na asị na onye amụma ada avụ ife n'obodo ya. Amakwa m na Igbo na-eme nke ha na ọdịrọ mma mana ịgwa gị nke bụ eziokwu na ebe a kịta na nke ugbu a na onwere ife Igbo mee. Ọ bụ na nwatakịrị asị na ọ chọrọ ije akwụkwọ ọ laikịrị akwụkwọ ọ na-eje maka ekpomọkụ ma ọ gịnị ọkwa anyị na-edi nke ugbu a na ọ sịrọ na ọ chọrọ ije akwụkwọ ọ chọrọ ije obodo oyibo ọ chọkwana ije obodo oyibo a nje gụọ akwụkwọ ọ chọrọ ije obodo oyibo jee mee gị jee bute ike. Ị chọwara ya some days ago ị chọta ya nke nkọmendịrị gị that was beautiful. Ịfụ nwatakịrị ịchọwa ya chọta ya ịgbalịrị jide nke iji ndewo mana ịchọta ya amarọ m ịkọwara ya na at the age ọ nọ ọ bụrụ ibute ike ka o kwesịrị ịga kwuwa okwu ya na ọ ka ekwu okwu ịga school. Obodo ekpomọkụ na-enye ya nsogbu achọwanụ skuul enwee skuulzu ndị ka skuul nọ n'obodo oyibo ụfọdụ mma nọ na Naịjirịa na akwụkwọ ezigbo ụgwọ na ya ebe ọ chọrọ skuul ebe a na-enwe AC achọwa skuul ebe ahụ mana gị wepụtabịa si na ihere megbu Igbo niile. Ogbuefi ikwutere nka dede ọ dịrọ mma ifere ama mmegbu Igbo niile maka na nwa amadi a nwatakịrị a abụrụ akwụkwọ ka ọ chọọ ego ọ chọọ ije bute ike. Iju onye ya ife wee bute ike at this age amara m afọ n'ọdị mana chere m na ọ karịgo afọ 14 15 amara m mana nwa agbadi a ekwujọrọ okwu afọ m na nwa dede
ejiga m n'aka na ịfụrụ ebe nwatakịrị a sị na ọ ga-bute ike ọpụta bịa zọwa ndị mmadụ okwu n'isi. Amara m ife mere nwa, amara m onye ya na ya nwere ife ọbụla ha nwere, mana eche m na ife ị gara eme ọ wee kpọta nwa eduo ya ọdụ ibute ike na steji aka ahụ ya wee isi eduo ya ọdụ ọfụma, nọtịpụta bịa sịwa ifere megbukwa Igbo, ifere megbukwa Igbo. Ndewo dede, uche onye adịrọ njọ, ka the sharp or the bright, o nwere uche. Ma nke okwuwe ọnụ mgbe ọ sị na ndị gara aga na onwekwa ife ha gata, ọ makakwa. Ekwenyere m na ụbụrụ nwa na-aghọ nkọ. Afọ m vidio nwa makwa mma, ụbụrụ ya na-aghọkwa nkọ, ọ maka. That's beautiful. Ọ nidi enyemaka ma ọ bụrụ na ọ chọọ ịga akwụkwọ na-awụghị ịga bute ike. Ọ dị ọkwa na mfe, ọ dịrọ mfe isi na secondary school zụrụ nwa, kpọta nwa abroad, isi na secondary school zụrụ ya ruo university mee masters. Ọ dịrọ mfe. Ị na-asị Igbo kwesịrị ịtụ ego. Onye na-across besem border, ọ tụwara onye ọzọ ego ijeje gaa school n'obodo oyibo, ka ọwụ onye ụmụ ya na-agade private school na Nigeria esi atụwara onye ọzọ ego ka ọ gaa abroad gaa gụọ akwụkwọ. Ogbuefi think ya nke esoro asọrọ m onye aka ji ya onete, onye chọrọ inyere nwa aka nyere ya aka, maka na nwa ụbụrụ ya dị nke o kwesịrị ka ọ laa is alright, ghọta, kwesịrị ka enyere ya aka ka ọ gaa far. Mana unu change godi orientation ya na ibute ike kịta abụrụ ya wee isi ịghọta. Ọ bụ na ife m chọọ ikwu. Ndewo. ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m n'ọzọ. Ọkụnụ fụrụ ka anyị si ụdị ihe a ka anyị na-akwado. Ụnụ afụgo ha nwanne anyị nwaanyị si wee nye Ogbuefi ndụmọdụ wee gbazie ya ọnụ. Ọhịa ka anyị ji bụrụ ndị Igbo, maka na anyị nwa bụ ndị agha si na Igbo hụrụ onwe ha n'anya. Anyị nwa bụ ndị agha kwudosiri ike na Igbo dị n'otu. Anyị nwa bụ ndị agha kwudosiri ike na Igbo na-enyere onwe ha aka. Anyị nwa bụ ndị agha kwudosiri ike na IPOB family worldwide. Anyị nwa bụ ndị agha kwudosiri ike na ala Igbo ga-adịkwa mma ọzọ. Anyị nwa bụ ndị agha kwudosiri ike na Biafra ka anyị chọrọ na ọ bụrụ ọsọ Naijiria. Unu nwa bụ Ogbuefi na ndị main market na ndị oshi ndị nna ama nọ n'ala Igbo na-agwọtọsịrị anyị Igbo. Anyị nọrọ ebe a na-agba mbọ dị iche iche. Unu edobe ahụ unu ga-eji ihe na-eme anyị wee na-akpara ego. Anyị ga-agwụ na o meghe n'izu ome n'ọnwa. And dịka nsi wee gwa gị mmeghe egosikwa vidio ebe nwanne anyị nwaanyị kwuchaziri okwu gbazichago ọnụ ịmapụta ka onye oshi bịazie dozie ya. Mana nsogbu adịrọ atọl na anyị wọspas otu ịkazi pụtakwa wee ji nwayọọ wee mekwunye nwanne anyị nwaanyị kwuru na vidio. At least na nke ahụ ka mma, mana ịkaja abịakwa ihe onyonyo wee gwakwa ụmụnne gị na ndị Igbo adịghị nzuzu na ọgụnwa bụ onye dị nzuzu. Very very important. If you no do am, ka anyị mara mbe na-abụ okebe oke agbacha ọsọ agụọ nwaanyị. Fụzie ihe onye ahụ bụ Ogbuefi kwuru after ka ọ nọbazi advice ndị mmadụ, maka unu na-agba speed too much. Anọ speed unu na-agba ka unu na-pretend na unu macha ihe niile, beto nwere ihe unu ma, maka unu mara ihe niile unu cha niile ga-join na POB. Anyị wee nụọ ọgụ a ka ụmụnne wee nweta onwe anyị. Ọ bụrụ ka anyị na-anụ ọgụ ka ala Igbo dị mma. Ivi na onye anyị kịta na anyị na-eklem niile na-enyere aka ka ndị Igbo bịa ka etinye ego wee jee obodo oyibo. Ha ncha niile ndị ahụ n'onwe ha kwu ndị ahụ onye ahụ na-ene anya kwu n'onwe ya. Ọ bụrụ sọ nsị ya nwa ka e nwere n'ala Igbo. Ọ bụrụ sọsọ ya nwa nwere nsogbu n'ala Igbo. Onye anyị na-ene anya kịta na anyị na-asị ka enyere aka, onye kwesịrị inyere aka? Ndị Igbo. Ọ bụ ndị gọọmenti kwesịrị inyere aka. Ị na-arụtụ ndị Igbo aka. Kedu ihe na-akpọrọ ndị Igbo? Ndị gọọmenti kwesịrị inye ya ọrụ, zụọ ya n'akwụkwọ. Ị na-akpọ ndị Igbo. Ị nwekwara egwu? Ọ dị kiche na mmadụ niile bụ ndị na-abịa na soshal midia ekwugheri makwara jikwa ese ọfụma. Ọ dị ka like level nọ na asị ndị na-efolo gị because afọ m na-abịa ikwuo 20 something thousand efolo ya. Ọ bụ na ịchọ ka ha gbadata gị mee ka anyị mara. Geenụ onye ntị n'ọnụ ka unu nụkwa ihe o kwuru after ka agbaziri ya ọnụ. O delete kwuo the self nke ahụ delete, maka na ya ji ekwu ya maka ọzọ ana ndị ọzọ dobere ha na ha chere na Igbo ka bụ ndị ga-agba fọtọsi aka ha na afri n'ụwa niile
Igbo epụtago iweta obodo ha ana onwe ga-anọchi anya ụzọ. So anyị ji obodo oyibo jeje bute ike ka ịgụ akwụkwọ gị ka ịma na-esi na ndị nke ifefa ihe eziokwu na n'obodo anyị ka o si wee dị ndị nke tụrụ agụ enwetara ọrụ mana ịma na o soro n'ụfa n'ahịa n'anya nke ọzọkwa ichetara ọzọkwa na ijurukwa n'onwe gị na ọha niile ahụ jere akwụkwọ jere gụọ akwụkwọ eziokwu ichetara sayensị ahụ ọ na ịmụhụ na enwekwa ndị na-abụfaja akwụkwọ ezi ihe akwụkwọ fesi na ụlọ akwụkwọ jebe ife ọzọ ha nọ ahụ n'ahịa ya nọ n'ụlọ akwụkwọ anata yiri okpu akwa ndị NYS ruo okpu ha bịakara erie na ha ebe na sabi ọzọ ha pụta zero ka ha gụcha oge mana ọ na-eme dịrị ka onwere onye gụrụ akwụkwọ ọfụma mara ihe ọgụ pụta ma ife ọgụ pụtacha ọrụ ụfọdụ ife na-akọwa bụ na ije akwụkwọ ya dị na nwatakịrị ọbụla kwesịrị ije akwụkwọ na ọ bụrụ nke ije jepụta ike ọbịa ịma na ife ndị chọba arụ na Afrịka amakwu na onwere ndị Igbo ndị nọkwa chọbara ịfọdụ mmadụ ka anyị ga-esi maka na a sị na okenye ada anọ ewu amụọ n'ọgbụ ụmụ Igbo ka ebe ọnwa echiche ije obodo oyibo jepụta ike ọ dịkwa mma mana ọ dịchara mma maka na ụfọdụ ndị niile na-afụ n'obodo oyibo agụrụ akwụkwọ ji obodo oyibo bụ afọ ka ha na-ata hapụ ife anyị na-efo na soshal midia ọkụ na-eme fesbuk obodo eme fesbuk ma niile nene nke ndị ọzọ na-egosigasị otu nne si awụ isi ego elu na-eje mmemme na otu esi nke a na-ehicha n'olu n'anya acha ya ezu ahụ sịghị na o si awụ n'obu ike ụdị ihe ahụ na-atọ gị ụtọ bịa mana ụfọdụ n'ime ndị niile na-afụ mgbe ya na-akpọ pakeji ụfọdụ n'ime ha ife niile anyị na-afụ ụfọdụ n'ime ha ndị niile anyị na-afụ na-eme ihe niile abụgboro post ka ha mana ndị ji ego ndị bụ ike adịghị ndị kpara ego fa n'ụzọ ndị gosiri akwụkwọ rụọ ọrụ ịmana ị na-eche ikpe ya ife onye gụrụ akwụkwọ ji ego ụmụ Chineke oke abịa ma ekene m onye ikwe ekene m onye nta ụnụ anụgo ka o si wee fetọ ọ bụrụ na o si otu a wee kwuo ya n'izizi gịnị ka anyị bụ onye ka anyị bụ ịbịakwa kwubekwe ha anyị na-ekwu onye kwuo n'ọfụma asị na okwuru ọfụma onye kwuo njọ asị na okwuru njọ ka udo wee chịa ọ bụghị ebute were nsogbu onye ọzọ wee na-eje eti onye ọzọ ife ọ naghị awa ọkụ ịma mmadụ one nọ na be anyị n'idere enyemaka ọsọsọ onye ahụ n'idere enyemaka ịma mmadụ one karịrị onye ahụ wee even onye nke a sef the boy na according to the video but even mgbe afọ the video ọ dịka mama ha edeneghị m vidiyo mana sleva na ọnụ seva nwanne anyị nwaanyị ka nọ wee mara na onye ahụ ihe o kwuriri sef bụ arụ ka o kwuru n'ọnụ o kwuru njọ o kwuru ihe polisi eji nwụrụ ya sef nke inwe ihe na-akwado bụ ihe ọjọọ ọ sị ga eje na-ebute ike unu nwa na-ekpere ndị na-eji ebute ike ekpere ka ebunata ka enye unu ka unu wee na-eme komedi ebute ike unu abịa ka unu wee na-eme komedi na-akpa ha amụ ha na-enye unu ego ike ha na-anụ ọgụ ka Chineke okabịa mgbaghara anyị ka anyị mere eme dozie anyị edozie nwere na-aghasa n'ọnụ kọmedian unu amaghị unu ga-eme ka unu wee budata egwurumegwu n'ala Igbo unu emechisi ọnụ bikos Amadioha ga-ebido na-etigbu unu one by one unu ga na-afụkwa nke tọrọ fara very soon anyị na-ekwu ya ha ga-eme because all promise ka anyị na-enye every human being abịazina na social media kpali nna gị abịazina na social media ekwu na ofe nne gị siri ada atọ ụtọ n'ọha ọ bụ alụ gị na-ekwu
duo onwe gị ọdụ duo onwe gị ọdụ maka anyị nweghị ihe anyị na-agbarakwa mmadụ. No forgiveness in our life, no forgiveness in this struggle, no forgiveness in Biafra land, no forgiveness in Igbo lives anymore, because anyị afụgo ego o gafere level anyị ga-ekwuzi okwu as ụmụnne now. Anybody wey temper both nwanne anyị both nwanne anyị elesi akala ọkụ ebe ọ ga na-afịọtụkwa na social media ebe a ga-ezekutikwa ya on ground. So everybody be ready. Ana m eji ohere anyị kene ndị niile bụ ndị Igbo nọ n'ụwa niile, ọkacha ndị nọ na mba ofesi. Akara na-agwakwa unu waken up, make una stand, make una stand, make una stand. From January next year, una no go dey like wetin una go dey see in our life in abroad. Very very important. Onye ekweghị ekwetere ihe. Ana m ekene ndị IPOB nọ n'ụwa niile na ndị niile na-agba mbọ ka ala Igbo na ndị niile na-agba mbọ ka anyị pụọ n'aka Naịjirịa na ndị niile na-ekwe n'eziokwu na nna agbazi anyị nwa bụ ndị na-alụkwa n'ọlụ onu. Ana m asị unu jisie n'ike, otu aka ọ dị njọ ọ ga-adị mma n'ala Igbo. Ekene m unu. Ọkakwa mụ Maazị Ugwu Okechukwu Obinwanne Ndigbo deme ka ọ dị n'agba ọzọ. Ndewo.